Sorry, Mini. Then iri sendera m request iri nri osu nọrọ nga gbuo gị na aga nwa ọkọkọ ka esi ga-ebe gba m si iri nri ga sende enya fakara mara ọnụ ọgba fakara mara ọnụ memeshi ọnụ ha ahụ iri nri ga sendera m request dewe kamera ahụ ọfụma n'ihu gị nwa bingo nwụrụ anwụ iri nri ga sendera m request Sorry, sir. iche ndị akpọghị agata faka m ọla ntị ahụ mgbapụ ọla ntị ahụ ịgba na ntị nwa bingo dekpa ọ dị nnọọ ka aka udo ndị akpọghị aka udo ịbịara nga agbara m ọla ntị bịa gwa m sị eri m nri Abapugo m ya. ịgbapụla ya bara nga faka m ọla ntị na ntị ataghị ihe cham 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 ka ewu nọ n'ahịa bịa nga agwa m sị iri nri damyo kwushi ọnụ gị agụ bụ ọnụ fụ ọnụ enya tụ ishu ahụ n'ọnụ gị nga iri nri nọ na windo erighe nri ọkpụ nne ji adị 10 dịrị 5 nọrọ n'otu rum ị nọrọla na windo erighe nri were fon ahụ dewe n'ihu gị ụta nke m nọ dewe ya n'ihu gị Enwekwe 500 na room. demyo lehi iji nọrọ na windo erighe nri para efere gị nọrọ na windo erighe nri sị m na enwefa enyi ya stand there nwachi ọbụba stand there okpokirishi azụ nwee 5 dị na room ya hụ ga emega fine boy ị ga-ịchụ nwaanyị na ga atụrụ ndị mma gama tụrụ ndị mma ga-ahụ ụmụaka ibe gị so mee bara nga nọrọ na windo erighe nri faka m ọnụ gwa m sị irighe nri n'irighe nri ma asụ mmiri ị bịara imere ma asụ mmiri gọjuo m n'ọnụ na ihe o mere anya pusu nọ n'ụlọ irighe nri damyo nri iji microwave wevu ọ bụ ụdị iri na-eri nwere ezigbo nri isi gị irighe bara nga ịgwa m sị irighe onye nụ ga-asị irighe nri na echesi irighe ezigbo nri telere kwa egwu bara nga ịgwa m sị ihe erighe m nri nwa na-atị eleghị ikwe bịa nga Okay, kpe ya nwanyị. ka m kpee gị nwaanyị emepere m chemba nga a na-akpọsị ụmụ nwaanyị nga ọwụ nga dewere kit ụmụ nwaanyị ewere nga agwara gị sị nga awụ blọk rose na ebe ụmụ nwaanyị na-abịa nọ ekpe ekpere mmara ejupụtara na sebụwa kristi gị faka m echila anya ife olu ọchị nga meghe aka na otele anya bara nga bịa gwa m ka m kpege agwara gị sị nga awụ chemba ndị ụmụ nwaanyị Nna m na-ele life gị na-akpọ ya ndị mmadụ nwaanyị. ị na-ele onye laịfụ gị gị nwa lekwe laịfụ nke onwe gị ileghe laịfụ m ịmara ileghe laịfụ m mara mgbe m na-anwụ ileghe laịfụ m lewekwe laịfụ nke gị ka ịhafụ laịfụ gị ga ilebe ile laịfụ m nwa onye eriri eri kama ị ga-esi ileghe live streaming ga-ebịa ga agwa m si ileghe laịfụ m ọwụ ndị ọwụ fakamana ọ na-erighe nri kpeghe nwaanyị ịhụnanụ ya mba ịhụnanụ ụlọ arụrụ nsọ ọwụ ụlọ nga ndị ụmụ nwaanyị bi ọ ka akpeghe nwaanyị ịgba ọla ntị ọ ga-wee gbara echi nwaanyị ga-agbara akpeghe nwaanyị irighe nri wefe aka na ntị gị ya hụ ga emeghe fine boy ya na echesa eji ata ebiri gị na-atọ ọwụ mmakwa ukwu ụdị mmadụ ndeghe gị homon breka ụdị mmadụ gị na-ege ekpo aja amụ na ga-ekpe gị ya pọnk n'elu kpe gị ya style kpe imere isi gị dreadlock na achịghị aja amụ gị na ọgbala mkpụrụ nwa bingo asị nga kekpekpa ya ete mgbabata nga ahụ meghe aka n'anya kekpa ya ete onye riri eri kpeghe nwaanyị katkist bụlanụ nga ụmụ sisters nọ ndị nne mmeri bụlanụ bụ ịkpọrọ nwaanyị kpeghe nwaanyị ịdị afọ ole? Adị m 25. Ịdị 25. What is nwaanyị? Spell ọra nwaanyị n'asụsụ Igbo. Ọya
Spell on wine and ask to see one bingo. Spell all that on wine, it's a in Ghana. Spell it. NWANY. And why you gonna NYI. clap for yourself? Get cloud coromaka. No, when they jack crack, primary school. Clap for yourself. Say myself. Myself. On whim. On whim. Go again, get you on whim. On whim. Whatever. I'm Ike. Kushoka Ike, in a belly care, in Azali Kechu, then a japa kulu namo. Then a melon I have wicked Kushuki Kena. Ike Konya. Ike Joseph. One ya bear. I'm on Imo State. A bear Nemo State, they walk us, sir. Onyolo. A bear no law. No marker. A bear no marker. Nah, isn't it? Go but this stand on nine. About the Turkey. Istanbul. It's Angara. Ejimangwana. Arake Pakawana Kanri. Ejimangu Habo. The letters on it. It's a cut your nang, I know to on. Huh? Ngotonka. Okay, Jangi teacher. Ngotonka mango to side. How many minutes can I on Engara? No, look 5 minutes. It's Jan or Rosanna. 5 minutes. Give me again, gang around one yard. I like him, man. Damn you, Chile Cabago, gang around one yard, then I will wish you. Gave with honor shabby men gahon for 5 minutes. It's a John now you on the Dominic Pushon Chile Cabago. Sorry. Like ring around Oguisha Kuro. Vronon Capiaga, shabby man on one yard on Ado Uguisha Kuro. Angara. Branga begam say like ring and I'm not mamma on Apo Madam Butchers or Wara. Yes, if you don't take and play here, Chauchi here, baby to here. What I am again. Sorry, sir. Now I'm going to 1 year or 5 minutes. I got guess I'm win hella. Why who knock on Yashima, the Bianga Wam song around 5 minutes? Not like the Asking him to push on my bingo. It's a mancha. Mba. A garola Aquamahadum. Hello, Aquamahadum, Egra. Nobodo Ibo. Yes, sir. Nobodo Ibeba, Turkish University. I beg a school. I like Hanga. Business administration. I have a business administration. I got gonna buy when I be a poly. Half from Keg gonna naked. Onyaku school, you can talk a go business. It's a metro go international course. Hey, Granga and go business administration. I guess and daughter make a union on a tomato gown, wa bingo. Granga, what pack on over Granga and go business admin. Memoto a sharp boss I have. Get that boss I have get area 1 and area 2. Granga go business as admin. Kahapa about wabapoli. Hapo naked there. Oh my boy, behind them when not market sharing matter. Thank you very much. Happen go course again. Go talk again. Go business as me. Good harder. You got two brave. But I'm talking like corona school. Yes, I grow business as me. I will run over doibo. My bingo. Let bulliard. What way we look at Christmas? I'm walking dog a shirt. I'm walking bear dog a shirt. Nchi measure olum isi oke olum dị ka measure ya hije measure olugo ịdị 25 lekwe nke ha gba dị mkpa ndị ohi
odi mmadụ na onye iji egbe gbakute n'ụlọ na-agbaka dọ na ka agbagbuo ya once while ewu nwata ata. Listen, don't see, if you come here, if you think I play like, if you think I'm here to play with people, I will bring you down. Don't try it with me. Bye bye nkegekwa onye bye bye na mama conductor ka mpakwu onye lọrọ wee amara n'ụwa nwụọ iji bịa ga-efegere maka ka onye lọrọ ụwa ndị mara conductor. Emani eshi. Yes. Amwa ka esogara yes. Ama mmiri eshi. Ije yi pant ka owo bossas ebe gbapole ntị. Ije yi pant ka owo bossas. Bossas. Apre. Mbape. Ụmụ nwaanyị ole ka etrala? Ụmụ nwaanyị atọ. Dewe phone ala gị lazụ. Ma ahụ ihe o ji ataga nwaanyị atọ. Dewe phone n'ala gị lazụ. Sigi dewe phone n'ala gị lazụ nwa bingo. Eya lazụ. Television. Inwere okwu rula dị ụta ga na-eyi ekwe short nika. This boy ahụ dịkwa gị. Inwere okwu eye pencil dị ụta. Lazụ nwa bingo, look at okwu aka wristwatch ị gara aga maburu. Ga bịakwa nnọọ jọsị eyi gị bọm nika sawo. Look at odo okwu ị gara para onye nwere accident na-adịghị accident nwere. Okwu atachaghị. Wetu aka n'isi gị. Ịfụta na aga emewe guy oyi baa gị n'ụkwụ atakpọ gị na gị sọ gịnị mere. Look at ga were kwe white sockets ịkpasị ya. Look at para okwu ehu n'ọbịa kụkalata chukwu gị ahụ ọnụ. Kụkalata ya ọnụ amara ma ọ na-evu ivu. Kụkalata ya ọnụ nwa bingo. Look at ụmụ nwoke ibe gị ụkwụ ha dị nnọọ gba abụba. M sị gị kụkalata ụkwụ ahụ ọnụ nwa bingo, kụkalata ya ọnụ. Lekwa odo okwu ị gara ga mara. Okwu ga-ehicha aka shovel. Bịa gwa m sị ịtala ụmụ nwaanyị atọ. Ụkwa ka iji ataga ụmụ nwaanyị atọ. Ya bụrụ okwu ihe eji ajak wispan eji awanye moto jak elu bulie moto. Wepụ aka n'ihu gị ahụ. Tara gị erigere mmiri. Ihe niile iritere na nri. Okwu ivughị hụ n'ụkwụ. Gaa bịa n'olu nga amaghị abụba. Bịa n'ebe olu ebe amaghị abụba. Bịa were fonu gị. Nwokorobịa ụkwụ ya yiro aka shovel eji eku aja. Iji anyụ ma ịtama ha. M na-anyụ. Ọ gị na-epuzi anyụ ka ha na-epuzi anyụ ma ịtama? Ha na-epuzi anyụ. Ha ma na-epuzi anyụ. Ha ga-enyela odu mkpu ị na-eti. Adị m eti mkpu. Elekwere mkpu iji eti mkpu onye uru na-adịghị n'ụkwụ. Gba mkpu iji eti mkpu ayọn breka para ayọn n'ụkwụ agagharịgasị ọfụ ụkwụ mmadụ. Gba mkpu iji eti mkpu odi mmadụ gị na-aga ịlọgbu mmadụ na-ama enwe wipọn ahụ esetia were aka sepụrụ ụkwụ gị sere ụkwụ gị magbuo mmadụ. Gba mkpu iji eti mkpu nwa bingo. Listen, if you will not focus here mepụta gị iwu onye ara. Sorry sir. Ọ bụ dị kọs egara ego n'obodo Igbo business admin. Para ụdị okwu dị ụtọ agaghị anya don't suffer that leg. Ya na-enwe moto zụrụ igwe mara m ụkwụ ọ ga-edochitụ ahụ nwa bingo. Okwu mbugwere ibu bishọp okwu mbiri ọkwa bọọlụ ka m ji bọọlụ ka m ji ama m ka esi efu adịkọ maka nna. Asị gị ka ịkwa ya dị Chineke agbaghị ọka iji ụkwụ agbagha bọọlụ agbajie ha akpa ụkwụ na-aga ese ije ịgbagha bọọlụ.
o fele from business agbaga ball. Onye riri. Le ihe o mere anya. Pusu no n'ụlọ mmadụ. Nwokorobịa na-eti. Genotype oge. Blood group oge. O positive. Kpọọ nọmba gị. 081 31 06 44. Agwụla. Branga bịa erigere m nri. Nchesa ụkwụ ahụ dịghị. Ka para ụkwụ shovel bịa nga bịa. Sorry, sir. Na mama gbatara gị na pool. Look at onye ke nọ n'azụ gị wụ onye. Ha ụmụnne gị. Nwanne nwaanyị. Nwanne nwaanyị. Onye ejighị pra ka onye ọkụ dọgburule. Ebe ị kpọrọ onwe gị kwengo onye ka ọ ga-esa gịnị? Susan. Jipụta ti dị iri isi. Good evening, sir. Jipụta ti dị iri isi. What's the UPN now? What is that? What's the meaning? You remove it. You don't understand Igbo. Bishop on there Igbo. Or there Igbo. Who is this? What happened? He's speaking Igbo for you. He said you should remove your bonnet. KKD. Okay, I've removed the bonnet. Hey, Jesus. Wait, what happened? Please, can you please get out from there? Let me interview this your sister, please. Sorry. So why you coming here? Sorry, go. He's interviewing me. Sorry, sir. They say go bring you down, Nana.